Nigeria Christians need to attend tender apology to Mathias Ezeaku. Ọ bụ na mkpuchi okwu a kịta na-ekwu n'abalị a. Ọ bụ na enwere onye sara m okwu a, ma na ndị Igbo niile na-eje ụka ga-attend apology. Yọọ m biko, yọọ m ezigbo biko kpọọ arụ n'ala Igbo. Ọ bụ na ị ga-eche ozi ma ndị bụ onye ụka bụrụ Christian born again maka amụbụgo gị dịka onye Igbo jezi amụgharịzie gị bazie gị afọ ọzọ. That is why ji ekpọọ gị gịnị born again. Ịghọtago? So ọ bụ na ibe born again watching me after today's program, ọ bụ na enwere any evidence ya eji prove m wrong, ị ga-attend a very big apology to Mathias Ezeaku. Or else ọsọ ọ bụ na eziokwu zutere gị ọ na-agba ọsọ maka na ị chọghị ka eziokwu zute ndị ọzọ n'ala Igbo. Ya mere ihe ga na-ezute gị mana ike oye n'afọ na nkwọ ga na-abụghị okwu asị dasị na ị ga-anọrọ n'ụwa ị na-ayọsị ka ọnwụ bịa gbuo gị ọntị isi n'okwu asị pụọ mee gịnị baa n'ụzọ eziokwu maka na eziokwu bụ ndụ. Na ka anyị gawanyere anyị na-ekwuta bụ ihe ụmụnne sometimes na-asị na nna aba mba na nna agba ụja tata n'ụja n'ụba nkata ka anyị chọrọ ịkpa. Share the video. Ị mara ndị be anyị be nna m n'ụzọ nwaanyị na onye na-ata ata na onye na-arị arị abụrụ ofu. Onye ihe na-ata ata na ihe na-arị arị abụrụ ofu. Onye ihe na-ata ata ga-eti ya n'ike, onye ọ na-arị arị ga-eji nwayọọ tichapụ ya na mana nwere ihe tadoro gị opi ga-apịa iwude mmanya n'onwe gị ka ị na-ehichi gbam. Ya mere mba nna ba wudo mmanya bụ nwanne m ka nna agwa ya ma ọ nne m ka nna m because ọ na-ata m ata. So mụ na gị ọ na-arị arị be believer abụrụ ofu maka ibe believer. Onye nje like ihe gbasara Christianity bụ na ọ gwara unu eziokwu. The morality unu na-eme na ya, he told you the truth. Number 1 oburu ụzọ kpọ gị eshi na asụsụ Igbo bụ atụrụ, mana ndị be anyị ndị Igbo mana atụrụ amara ife. Understand? Na ọ n'ime ya kpọọ gị a believer. A believer simply means na ịma mfụ ma kwelu that give believe for ihe for ihe mahụ. Understand? That is what ji kpọọ gị gịnị a believer. Nọkwa n'ime ya mkpọọ gị born again. And born again ọ bụrụ eziokwu amụọ gị dịka nwafọ Igbo bọsị eke ma mbọsị ekwesị ịba gị nwafọ nwee ka onwe oyi enwe ka ba gị nya bụ nwa mkpọ ekuruzie gị jee n'ụlọ ụka ọnụzie gị the second time. That is why you are called born again. Now Mathias Ezeaku pụtara 2020 because from 2029 ga mbido na this struggle na-eme obere na-ekwu na-atachinye ụka na ya na-ekwu wee fụ na enwere oke eziokwu si na Christianity pụta ịghọta before ntụ Ezeaku Igbo nsogbu wee ruo 2020 mụọ Baịbụl ọkụ. Kedu nchi mụrụ Baịbụl ọkụ? Agwa m unu na m-emego research na Jesus emere exist na Baịbụl bụ business. Religion bụ mmadụ tụkwara n'ụtọ a create anya were akpalụ ego dịka omenala bụ ụzọ eziokwu na ndụ akịta na Ezeaku na project ka anyị na-enwe gathering. Ọ bụrụ na enwere any fraudulent act tinyere die na na-eme miracle die by na m ga-abụ billionaire. And my staffs ndị na-alụ ụlọ m ọrụ, my workers otu a Reverend Father na Bishop, the staffs of Pope ha na-arụrụ ndị Rome ọrụ. Understand? My staffs will agree to my terms and conditions. That in every branch, at least every end of the month, na ga na-eme crusade na every branch. And na ga-eje kpọta ndị na-ekpughi isi na ndị na-ada ha ngwụrọ ewere nzu tee ha n'ọkpa ma o tee ha nzu n'aka aka ha sị na ha agawa gị iche ọ na ha. Ọ bụ na mbido project wa this thing na ọ ga-abụ a very massive movement get take over within 2-3 months because ndị buy chọrọ ihe free. So what am I telling you? Now apụtara m ihe 2020 ma ọ Baịbụl ọkụ ụfọdụ n'ime na-akpọ masị na ihe dị n'ụwa bụ onwe gị na mmadụ na-ewe iwe jụọ ya kedu ebe iwe ya. Ọ bụrụ ife onye na-ewe iwe baba ịkpalị bịa ịjụọ m kedu ebe iwe m ngwa gị na enweghị onye na ndụ ka tụrụ ya asị nye anyị Baịbụl ụmụnne m na Jizọs na-agwọ ya. Ụmụnne m na-abịa n'ọfịs anyị na-anwụ ndị mbụrụ ha jesi ụlọ ọgwụ mfụ na ihe na-eme ha normal sickness agwọ ha dị mma nke dị nke ọrịa bụ onye ha nwụọ nke emekwana surgery ọ bụ na nye onye proper management na the hospital ọ ga-amụ. Very simple. Understand? Now wee gwụrụ n'okwu asị na Jizọs anaghị agwọ ya. Ngwazi unu na-enweghị onye Igbo dara ngwụrọ na-enwebeghị onye Igbo dara ngwụrọ Jizọs mere ọ gaba ije ebe a ka m ji esi unu ga-ata ndị nnukwu apology. Igbo Christian, after listening to this program, then you have to tender a very big word apology to Mathias Ezeaku unless you will prove. Now mgbe bịazie gwu mụ nwa bụ nwanne unu mpụta gwa gị sị gị na enwebeghị onye dara ngwụrọ Jizọs mere ọ gaba ije, na enweghị onye kpuru isi Jizọs mere ọfọba ụzọ, na enweghị onye ogbi Jizọs mere okwube okwu. Anụkata ya ka ọgụ ntie 10 million with 50 ndị otu m sị na ha ga-emeju ya 50 million mana mụ single handedly tinyere 10 million with 50 plot of land. Ịghọtago? Now since 2020 until now is 5 years. Enwebeghị onye n'ume unu bụ onye Idemili North local government, onye Onitsha South, Onitsha North, onye Ọgbalụ. Enwebeghị onye n'ume unu bụ onye Agụata. Enwebeghị onye Nkanụ ma onye Akpụgo. Enwebeghị onye Imo Steeti ma onye Abịa. Eri unu na-ekiri m na social media. Enwebeghị onye n'ime unu sekputere ofe ya n'aka sị m Ezeaku na onye a bụ nwa be ndị Nnamdi Ugwuoke, na onye a bụ nwa be ndị John somebody na amụrụ onye ọda ngwụrọ no ka ha kpọrọ ya jesi crusade in no day again okay mesi 100 days fasting ka this boy dabara ngwụrọ na wee chọọ n'ụbụ ndị Igbo na-eju ka kedu ihe mee na ụnụ achọghị prove m wrong since ya ọpụta na ihe Ezeaku na-ekwu bụ eziokwu. So ọ bụ na ọpụta na my agitation bụ eziokwu bụrụ honest bụrụ maka ọdịmma gị na ụmụ gị, you Igbo Christian need to tender a very big apology to Ezeaku. Ọ na-akpalika m
mmepe WhatsApp na na-akpọ m iyi na moto ga-egbu m na Jizọs ga-agbamara na mma ahụ maka na nchọ ka ịdị ndụ. Now i value adịbọye value ayo dekpo na-emere gị dosi value TB Joshua value ihe niile na-eme ekpere to anwa baby virgin organize unu jewe 100 days crusade. You value these people that are telling you these lies, and somebody presented millions before you that you should provide somebody Jesus. Now if there is none, Jesus has never performed such miracle in Igbo land, why are you still being programmed that Jesus get performed one miracle? You ask yourself. Some of you in a crusade now, gathering of crusade. Many of you will BP. If you check a BP, without a lot of you are just because of too much of crowd. And when some sickness is said, I need too much of crowd. But Dr. Kakusicharia in the hospital, rather than one of the nurse, every one girl done was now on a discharge electric from brain. So medical practitioner will tell them, and when somebody discharge electric from brain, your brain is discharge current. Now, then of course, you know, the crowd dead. Makaroma dị na abụghị ofu. So o nwere ndị ga-aba moto kịta moto gbo obele ha gbaba agbọ. E nwere ndị ama mpim phone n'ime moto. Na iburu ya na moto sị na ama press phone. Maybe something na phone. Understand? E nwere ndị ga-eburu moto kịta ha ma nji nwe ofu aka nya motify wele ọkara abụ jide steering. Understand? So all kwade so and that thing as a Christian now a na-agwa gị. Now kedu ihe na-ebu gị eji ekpere eji ka ị na-achọ inwe ho. Ị naghị eku ume. Ị naghị eri ndị. Okwu nwere ọnụ. Ọ bụ na ọya bụ nsogbu gị adị ekpete ekpere n'ọya ada agwọta ya n'ọgwụ taba hospital any sickness that above medical treatment the next thing 6 feet ngwụlọ dị above medical cure the next thing onye ga-adagide ngwụlọ ti ọnwụ. That is why na enwe onye village gị today you can prove me wrong. Understand? Na onye adara kedu eme na ịchọ onye a na-agwa gị eziokwu ọhụ ndị na-emere gị adịbeghị ka onye dekwesị na okpere ekpere nwaanyị belala were ha nke tụkwasị n'ala ahụ ala grow again. You love these people more than me. For what reason? When I want to lie to Enugu, me will pay since 30 years. When anything I got you in Enugu state, full of any boy. Ujire bela pete. Me kuna bone pere na rolo makodem mama na gina. Elijah Enugu pere. Then Enugu politician will be one of the best politicians in the whole world. Imo no gambling kanda na atoge. Iho ma na-emele ma onye fiona na-emele ma onye Igbo na-emele ma kidnapper ndị nche na-achụ ọsọ gbaa egbe mgbe atụrụ ya ome escape na ihe ọma emegoro ya maka nwa onye chọrọ ịnwụ. Do you get me? Onye abịa kidnap oge no e wee kwọ ransom o buru nnukwu ego na were ga-aje gbuo mkpa lụọ ma họteelụ gbaa moto na-azụ ụmụ ya ọ ya aghọta n'ime onwe na ihe ọma na-eri ya mana ịmakwa ihe ọlụ bụ illegal job ị na-ekwu. So now nwana anyị nwoke Elijah Enugu wee dowe anyị enwere family Elijah Enugu eribeghị di ya n'ala Igbo mmadụ onye dị onye gwe kasị igwe ijere ji goro kaseti ya igoro kaseti goro talk ani kidi ana push mo na ana kwa komo na gị na abịa isi ọnụ na ibe enemy na ịchọrọ igbu m na m chọrọ igbu gị na m chọrọ igbu gị na m chọrọ igbu family gị family kedu family kacha dị mma na Igbo taa enwere family arụ chiri oyi na Igbo ka family no nwere ego taa na Igbo una nabata dị ha kidnap people no na teni ha kunu nwere ego na kunu nwere ego na family no village no dị ka ebe a ga-abebe mmadụ bi ma ije London ka ị bịa na isi na Jesus gosi gị nwere ego that's your community ọ dị ka ebe anụ ga-ebi mu na USA. Some if na njuge village mụ na gị na-aba asị apụta ebe Jesus na single handed ofonye gozie nye ofonye ga-agwa ala Igbo ndị ọzọ wee na-ajụ gị sị gị ben na agaghị isi na ya pụta na Anambra steeti n'Enugu na Ebonyi na-abịa ọ dị ka ebe nkịta ga-ebi mụ na Germany. Ọ bụrụ na ọ dị ha nwanne m enweghị Jesus ọbụla gozi gị ihe nwetara jos akwụkwọ ka ihe anyị bụ ụmụ bọyị. Yes, onye ojii bụ nwa bọyị ka iji nweta gị onye afụfụ so ịtagide afụ ka ya ndị nweta gị ihe m ji kpọgọ bọyị ka slave ka mma bịa kedu ebe slave bụ tata bụ na ị ga-ere ana debe nna gị ka i were ya patronize onye ọcha goo moto n'aka. If you have a slave, you lay your an obiti. You inherited something. You sold it. And when the China nobody have sold their fatherland in Germany to come and live in your village. But we, as slaves, as in the we proudly sell our land here. And all the I can we make visa? Jewe Portugal, Jewe Holland, Jewe Thailand, Jewe England, Jewe Brazil. Understand what then now came on webe ihe bụ n'ụwa that is I go back human be among you Christianity just talking about speed and speed that trailer ga jump one o jump na gị na anya gị yelo trailer reality o hitire na gị na na tesi Imo State abata onye ọbụla gbara ụzọ from Owerri to Onitsha ga afiem na today na Okija. Yes, na Okija if trailer bu container jide Lexus 350 pure black clean one pure yeah the Ford onye nwere ihe pụta n'ime. The driver has no instantly. The mad na bana the motor has no way they maybe where the China struggle na door mepel had up. Epunde gaje we Our Lady's Hospital. Yeta
Now the boy with the Lexus 350, Jesus me le goes in your motor. That is container food you to. I made a video then share maybe after this program or tomorrow morning. What is happening? All here in Aganji is that I will never forgive Nigerian Christians, especially on nobody Chineke na mami here. He will defend the Onyocha, Zulunen and Naginori, Gibo, Sigolego, Bomb massive for no reason. I have never misled you. Never. Ono women within 1 year, I'm going to make 115 children there, free. Both surgery and normal delivery. And one of us do here again. Kenji man, Hebrew. Come there, you will deliver free. Through your support, and I may not available. Understand? Now, now, phone going to give your prayer won't miss nothing. It better just get your program tomorrow. If you know Jesus, I shall make it tomorrow. Why should you pray to make some? Create something. He create here the man. Mutawa the man, we are the man. Now, I trust in an ebook. Get up, Makaboto by the no one can a prison sign. How many people on a prison in that did not commit any crime? But who will speak for them? How many youth in a prison today on it that did not commit any crime? But nobody will speak for them. How many on a Malaysia, Cambodia, Vietnam, Indonesia? How many on a Egypt, Morocco? Oh, Igbo youth. Now, no wine. 85% of them are not wine. Mwe burubo na Igbo, ana no wine boka pempe. Nwa 12 years, go mego ni sia, je dress. John na give 50. Some na go 60 years na Igbo ga akọwara this history. Nna agwa gi. Mgbe burubo na Igbo, ndị Igbo na nwa takiri 10 years. 12 years na je go ni sia. Na echezi ya ka oto bla agba. Because of the scarcity of men. Manata. Onye obana bụ nwoke bụ onye Igbo chọrọ ego. Chọrọ ịdị mma. Igbo man lives like odogwu. That is why Jema can never na alone. We don't care. More this African country, we build mansion. This imagine Magaya never bra our fatherland is only we no na ata. Or the high no bara. Or a crime to us only we be no na ata. That is nan krike make a meaning. From time of our ancestors, we live as strong people. Now our youth are now also kahajo obodo ibo, kahabambo, Mediterranean Sea, onwe zutefa, nga ezutefa. Now ụmụ nwaanyị anyị kita, kedu di on eje Owerri, eje me were pụta bara ko New Owerri. I went to New Owerri. And we buy jello, and I bought the angels, yeah? The angels, na New Owerri. I got my friend Gaba day before yesterday, yeah? Or yesterday, I got that. So when we came there, if you niru menlu, the bar who knew whether you for girls. Kurucha Apollo. Can about 2,000 girls. Who go New Owerri Nina. They are not married. Come go get your woman on 1 year, but I want why Takaya for Takaya for with it. Of fear along with one day, oh, Otter no be na Zukola, while go. Oh, no, man. Oh, no, my lot of them, if you crap, while I born no man. Because 85% of our women today name off them through their husband. 85, I mean 85. Many of you is a very big poor family. Now, do you know we're going to get here for today? I said 85, I said everybody, but 85 out of 185. Of from one in Abamoto, name, did you therefore, but I had not a dinner more of man. Do you get me? So when you're not able first, echichoya nature, begin to go yesino to not go yesino to yaniala. Man, your chairman nature that you because on a roll, when you got no clear roll. Understand? As the only chat today, not London, you know when you get today. In your day going, when you get alone as zone, even child benefit organized from Omaka, as you go there. If you get DJ. So in an abo, here come we God to game. Boy, Jesus' name, London, may you do to her. If you get neither brother. Problem now for marriage. So what am I telling you? Now, they are not amos. A lot of them they are married and they are not happy. Oh, you need to make Christians are laughing. Now somebody name is get better than Jesus. Do you know Jesus in London? Give one NYSC program right now. If you got your love at the camp, but will you allow him to marry you? They're going to come in account. Oh no, get on a rebel. Oh no, channel into your service now. American. If you got somebody love within that one, you know there. I need to go match up. You not go to university, you go make free job. If you get a guy, each up. Money take 100,000 well. Parents yet to go. So, oh, Jana took a year, boy, yellow young that I got to argue, make a year Atlanta. A lot of women are go with our female because of poverty. I'm telling you. Me, I know we are called. So many people are go with our female poverty and can Diego, one hand of breach, have free go to follow the due process, and one actually one more uncountable. It will pay Ghana if we am full. To hear this NGO on long for people's problem. We so why when now projects na government are planning here. Uto said no more jimado. We have on senator again. When they money power anywhere. When anybody na anybody here plan more business more for the one and more he never existed. Problem in webana. Obodo gadi hoko bodo ozio na practice democracy there.
or the obodo with system of government. Because the government, in touch with the government, I will able to surrender in our resources. We cannot harvest it. Because they will get surrender. Now, able no job surrender, and life in line. Always no generate go from there. It's a place that goes way up. But government denied us this right. Christianity go evil. You may have evil. You are torment any one day father and the pastor. Ndoka. Ndahabu ndori. Na this na hana awo. Habu dibi. Kebu dibi na ni bonde jembo na kwa awo. And me ndo also ni scammers. You want we are war today. If you are dumb man, I can be go for for free. War going go one. You want we are war now. Can try to take credit na phone mama. Want to data man but online. Watch on Facebook. You know if only na your evangelist on your shit. You know, in America, what Jesus cannot do does not exist. What only be criminal. Any good future, you need the papier. That money mungo. They love money more than anything. I have been with them. I have served them. I have witnessed through their members under my NGO. Nigeria Christian leaders are born criminal. Watch Ane Suleiman. You go to proof car. Cannot run convoy now with 17 people. But what the 17 people but could not penetrate inside his car. Because not generate to go from Mumuga or proof car. We go to proof car. That is the meaning of criminality. If you can tell your member that Jesus will protect them in time of problem, and today you are inside proof car, and both of you encountered the problem once, and what protected you was not that Jesus but the human ideology, you are nothing but a criminal. You know what I mean? Can Simon Suleiman? Us no better kidnapper members. You can share the video see anybody once. In no position to tell the world that we are suffering from insecurity. Now you are brainwashing people. No abona. I believe we church again. Now I kidnap go to the if I no one power to pray and die today, Tinubu Ghana you go because give me actual Nigeria. If better than a double president in Nigeria one keta, o metu ya go there crazy. O say o be wa keta. Governor of state ga. Better na odogwu ya won corner ha o me ha makas. O no na complain no politician but the problem we dey better begbo governor. At least governor one need ka young hacha kana abacha valve. You have to go on hand chairs na ha ka don ga na hada abacha exhaust. Fa kana abacha exhaust. Understand? So we dey better na ihe aji buru nwoke nwo. If onye akito bewa akwa, chowa solution. Mwe jo unu bu mu Igbo. Kedu ihe bu problem unu? No na actually mezo accommodate. Never ka isa agbari. Condition do Europe now dey get na agbari from Spain to Germany. Kedu onye ocha na agbari from Enugu to Ngokpala, from Ngokpala to Asaba, from Asaba to Bayelsa. Ko we ri ndi. So no ji agbari check the future omoge. Kedu future omoge? Kedu their future? I want to back the future man can't get that. Insecurity everywhere. Lack of job opportunities. How would they survive? More hardship, more increasing of criminals, kidnappers. Now, that motor no so no na bolo wele furniture today ya funding name side Okija. Between Okija and the Hala, if I'm not mistaken. Now, onya mastika ni the boy match and motor ni ni all that way. Then when I was saying something there, it didn't go. Ima gwa na tata na ga bia kan kata. He makona bia ihe na-ewe m iwe bụ otu amụ abeze akụ nọ kịta. Otu amụ abeze akụ nọ na ihe biwe m mpụta na si gị na nwere Android phone. Isi m na nwere Android phone. Si gị na nwere Android phone. Si gị na nwere Android phone. The only thing ị ga-eme bụ gịnị iwe na-edi phone enu mee gịnị gosi m. Si m na your Android phone. Then mụ abeze akụ sị gị na asị ihe abụrụ Android phone. Ihe ga-eme si m mụ I no get it. But what's it me fine. Mana ka bụ na asị gị na nwere Android phone. Ma dị gosi okwe m na nwere Android phone. Ị na-akpọ m ihe na-akpọ m kedu isi iji hate elu m ihe hate m ka ọ dị hate resio una na-ezori were chọ ihe niile ajụ ka akọvọ m ha bụ ifrọ nke Ezeaku bai nke Enugu bai nye nwaanyị dị menan onye a na-atọtarị ya ụmụ nwaanyị niile ifuru ya nọ nwa bụ chọọchị wọdị ọ ga pipụ nwere obi ọ bụ na mmadụ ga-anya obi were ma bewe mmadụ afọ wepụta imejuru ya wepụta ekidini wepụta nke a na ọ chọrọ igwe ọgwụ ego pipụ nwee mkpụrụ obi onwere ihe dị iche the same thing ka ndị pastọ na ofie ofu obi anọ na ha basịrị were obi ọjọọ ka ha nwere mana ha yirizie suit ma yiri akwa afada onye create Christianity oji ha anya ọma ihe a bụ 419 bidoro na ka ụwa bidoro ka 419 bido onwe ndị dị lazy onwe ndị bụ na ha ezuru ihe gị today they will never be happy onwe ndị bụ ihe na-enye ha joy ihe ha zute for the month mana onwe ndị na-eme account ihe ha zute for the month inwe ha idea share video onye Igbo ọbụla kwesịrị inene tụsa ya na platform ọbụla nọ na tata ka wọtị na-agbanye iru efi when they born every month on my account, he was with so Christianity religion was designed by a bunch of criminals that never want to work but want to control people's mind and make money from them through deception.
ina no nego e mo nda amachuta nwego ne kwa aka ototo amana gi sa abambo aka mba they can never he mere ojobo amachu nwego you know. So they created it. Mazin and they can made it open. Letter J was founded 500 and something years ago, 400 and something years ago. Now, where did the European adapt the word J as of 2,000 years ago? And they told you that Jesus died 2,000 years ago. Now, who named him Jesus? How? And this Christianity and Islamic religion in Africa, they're very simple to understand. How can the creator of the universe create his own children and will not make his name by himself to them? Sena sosunda ha na so nya akere ga onya nwegi onya nwa ka ebo and you na ka ego bụ ọ bụ na onye okike ị ga-emekwasị wee dị ma m ga ekewekwuzi ihe ga-enyela mmadụ aka ọ bụ chi need you are praying to God to do miracle. You are a lazy person na Chineke ke chi ndị Igbo ma afa meela onwe afa tụrụ okwu onye akpọ onwe ya Chineke ndị Igbo ma na Chineke Maria ha Maria Chukwu okike adị anda ha Maria ọmalọfa anwekwa ka ha sa communicate just na adọ ya na awaji na echetekwa na ọba aka si bio onye ọcha wee panye Bible na Quran bịawa after Koregi for 400 years panye Bible na Quran bịa obodo na onye is Arab buru ụzọ gbabata na eastern part of Nigeria he take over wage na Chukwu okike amatago Muhammad na be ana ha ebugo di Muhammad obodo na ndị Portuguese ndị Europe buru ụzọ gbabata na be nna gị agwago na ọmatago Jesus onurubeghị mgbe ị ga-amali ha business imao na brain gị n'iyi as a Christian dey reason ka mmadụ ife lawyer onye gụrụ law ga law school ọpụta na oburu Bible bịa na agwa Bible say that shall not judge, that shall not judge. The same person agwa Bible say that shall not judge. If you oburu file jebe law court they will be na court onye ahụ aradia mgbe njere very dark man case very dark man with motor for ejere Abuja after lawyer the young motor very young boy fine handsome man ozugbo from osi ene kwa Mathias kpọọ fonye na rụrụ motor say Mathias don't come mgbe anyị nọ anyị chana akpakọta nkata this guy na-akọ ya tiati enwe one guy nye bịa banya na ya n'obu akpụ n'isi na-ajụ the lawyer say so you believe gị na pastor gị kpenwe ekpere na akpọ adebe apụ sị yes it is possible and say why are you in court ịdị ọnụ ji kpọrọ very dark man bịawa court ị gara ikpe ekpere pastor and say kedu iji wee bịawa na law court why ị kwesịghị ịbịa as a lawyer to stand for your pastor. Jesus would have stood for him there ebe ị nọ kịta gị nweghị nsogbu nwụrụ mmụọ ọjọọ ji gị si eji gị bụ poverty Nigeria and brainwash ndị ụka tinyere gị na omena na bụ ụzọ eziokwu na ndụ akịta na ha plan ụfọdụ n'ime unu wetakwa ka erie unu anọ m na platform ndị Cotonou branch somebody at your voice luckily get the voice because messages na-abịala m too much luckily get the voice ebe a na-asị ya na nwanne ya nwe pie ndị omena na bụ ụzọ Cotonou branch and o wutere m mana mma nchọọjọ because amaghị m mgbe bitin email time o ji send ya because this message na-agara onye ndu omena na bụ ụzọ eziokwu na Cotonou branch o wutere m and ọ dị ya ka m na-eji na-asa any of you bụ a leader m nwetara anything brainwash from you people I'll sack you immediately. Ịchọ ihe ọzọ je join na ndị ụka go back to church get was omena na bụ ụzọ eziokwu da atwas ya na-ekwu na ebubi si bụrụ si na anọ m na mgbede a mepe their platform ụfọdụ ya na-asị na ya nwere pile na-ejekọta na ndị dibịa erikọta n'ego ya jee ebe a si ya na ihe a na-eme na ndị dibịa erikọta na ngegede the voice si bika na ọ na-ajụkwa ka ndị dibịa ọzọ ya dara eti atụ ya were pies na 21st century na one boy asị ya impulse ya ko send ari ebo ga-eje na Ọkịja no ebo ga-eje na Ọkịja na our platform this evening where the chair where we asị go to hospital I came in the surgery last week operation ke je wepụ pie mana China mana Germany mana France mana US otu ọwụ phone ga-eje eme call na China ọ bụrụ Jesus with a medication ị na nfe na-egwu Jesus with a medication Jesus enye ha anya akwa anyị na-eyite aba akwa ndị China alụ Pakistan Afghanistan ha na-eme omenala afa ha bụrụ ụmụ Jesus our ancestors that about not before the ọcha they have been making something like clothes funny so all mụ na gị to modernize it but we failed woefully to modernize it. So because he may respect from Obu no yin the Cotonou branch the voice, but I believe don't go here. He may respect from you, but to direct him to hospital, any nearest hospital. Need to feel good. You know what pie? Pie lige make surgery, we put pie. Ah, the guy say na bata Jesus, na bata phone, na bata moto, na bata. Man, I chose na bata medication healing process. Could you have the problem? You know kede me no nyocha onyo jiji na bata television onyo chalo na bata moto onyo chalo follow one due process na agba television on otonyo me na si agba TV on ko onyo kasa agba TV on ah se ko desi ko otonyo me na si tiri chonwa ko onyo ka ga si different way tiri chonwa through medication enwu ye gbasala alụ gị na ekpere ma ojuju ya ba ya na ife na-ekwu
If only no na justice for Mathias Ezeaku. Since 2020, uno kpatara mo foye dala ngolo. Uno je kpelebete. Onye police ana me ikpe. Ana ma iti fire. Mu ihe na agazile m. So si ga memechi bo onwu nwere ike igbo onye ọbụla na Nigeria. Onye ọbụla be Nigeria, ihe bụ be onye kpegoro ikpe ọnwụ. Ihe dị na-ekwu onye ọbụla bụ onye Nigeria bụ onye kpegoro ikpe, you can die at any moment as in Nigeria. You nwere ike nwere Europe today because of our labor, over stress. You're two times job, 4 times job. Some of them na Europe, ikpe ha n'aka akpacha nkụ. A lot of them better go man half go. Depending type of job on now. Ikpe ha na godo ga ya no nya, that is yo jaki arụ adịghị. A lot of them are farmers over there. And I roll n'ugbo. For them I take care of them kalonka. For them I roll 2 different places. Would you imagine a brother guy or sister guy in a sin obodo Igbo in a one when you need to go send a man not going to answer. In one idea. If you ever if you chono. If you check kitchen, if you check fly, that is if you chono. Man not one day in a boon. Zorgana University. Then in the boon. In a sin obodo Igbo. My name on a run obodo no flat to talk on a feature. How you to do it glove. Take no smarty. Boom. Iye je fichana ba imetete kra why am fichana passage then na kitchen ficha e why dey na honor mana government me get to the standard ni na area na befa ni ga enweta ego na akpa moto na eri ni ma go kwezo no na be ha biri ayi aka me no be god man design it that way. If real men or that alo o bata ko kage dey fresh because of getting not the happy not on aru ni nyeju afo. Are you listening to me? All around na rose ni eri ju afie company wa because dey garu ke eri ju afo live fine. You look fresh. Mana ne nego dey ni nebu cleaner na ni bu nwoke anata mi n'aka. Cleaner no na church, gateman no na church unu, I ga anata mi ihe n'aka. Parish una onye unu ji mmero gateman we so I ga anata mi ihe n'aka. Oh, you know some of this your brother in Europe na America. You know check ha na-eche. Fodo na akpọtọ na supermarket from morning to evening. As security. You want idea? Brother ga bata go Benz na nya wazo na university. Unu na mkpa 100,000 onye. You know no security ka ọ na-arụ na some mall dị na be ndị ọcha. Uta Shoprite dị. Ndị a na-akwụnyere Shoprite ebe nwere ike eti aka na 5 million ọ lụta n'ọlụ. Mana nwanne ga na-alụ the same ọlụ a na-arụ na Shoprite Nigeria, Europe. Na expenses worth millions. And don't get look when you go to buy no bodo ga na agwa ndị nọ no ihe nọ na-alụ ka eme kwuru na ebele. Ma gụnụ kwuru na no London. Oyi onye chọrọ ịnọ London. Chọrọ ihe bari brain bụ London. I'm in London. Ihe ọ chọzi ịma bụ na London. Abịa nọ London. Aka ego na akwụkwọ. Which is time no ga na agwa ndị buy phone na-arụ na London. Ime poni jo buy ugboro neko ogboro nsi agadi nwoke na agadi nwanyị since on Nigeria. But you are doing it happily in the UK. Happily. Na ekpekpere o na ejekwa adoration na emekwa na video ga ya chụgo n'ọrụ. Aya chụgo n'ọrụ ikwensu. Do you want to tell me that we are not safe? Man ko dem ma dey say ekwesịghị ịkpọpụta m chi n'echichi. I'm telling you, ogum no na ni go sacrifice and ndụ m chụọ aja. I test them since 2020 na about 5 years. Enwere any single comma bụ kwasị nne. Uno just ikuno te baba mi aya mi. Kedu na kpọrọ m for? Ihe a m gwa na Jesus anaghị eme ọ na-eme ya. O melo gị isi na Jesus nye gị ndụ ọ menwe ndụ. Onye gị nwa amụtawa m nwa. Onye Fulani ọ da amụ nwa. Ị ka ndị Hausa amụ nwa. Ndị Hausa na nọchọ m nwaanyị 4. Onye Hausa na amụta 40 children. Na believe na Jesus. Ihe of onye Hausa na-enweta amụcha 30 children, but they don't believe in Jesus. Jesus bụ cancer. Ndị ọcha tie n'ime gị. I say na bịa nwa n'ihi na ọnwụ n'ihi na kedu ihe mere? Ihe ni na bụ common sense. This thing bụ ọ bụrụ na some of you just go chakwa na arụ ọrụ. Ọ bụrụ na imego business ebe a na-ekiri. Ihe nwa nwa anyị nwa m business. You know how we struggle in order to survive in business. You know what to hustle in order to survive in business. Yeah, business in Dutch America, but for 400 years. Now, are we questioning them anymore? That they had our parents? No. How do we question them? Why they have brought somebody who suffered and died for us in their village and made themselves so? Now comes Idioji as an African man. Or they are like that he is for Mathias Ezeaku. When they come go see anywhere about that, he are about us. He can have us. You will run away because then Dutch go justify everything about them through religion. Standing down, sisi. That was what Dutch and Mecca, Hamed and Hajo Mecca, Joe Muhammad, Hana, Arab. So you need to Arab now, holy angel. When you also you there could see any Baratana or Babos, or Cholifonia de Arab. The same thing, get it Cholifonia Virgin Maria. Mamma Gamorgan, if only you could see any Barat also. Or not have any when I went on Bonia Chicaracono to the Chaimia water, okay, you say. Gamunisi. Hetayo bia. Ile hetayo ta mesa akuta. Bo generally. Weso. Mesa hetayo ta.
dị ọcha dị slim ọkụ na-enwu n'isi maka ifụkwa onye gbara agba sef the idea of Virgin Maria na picture anyị n'afọ ịmana ife onye nwaanyị pụrụ nnukwu ibu na dị ọcha o si enigwe agbalata ịma mkpete na Virgin Maria ihe a just brain programming. Are you getting me? Brain programming. Enwere ihe ọzọ brain programming the way is structured brain ka esi wee na-arụ ọrụ brain info nwatakịrị mụrụ na Igbo taa kpọrọ ya je Ọka kpọrọ ya je China onye China na-apịa na taba ọ mụta ka esi ekwu ihe ọ ga na-asụ China a program go brain ya to speak what China ya bịa na anọkịta ọ nataghị na ọ dịka ha na-egwu egwu na ị na-ajụ ihe okwu ka ndị a na-ekwu otu a ka asụsụ dị sada ndị Yoruba na ntị otu a ka sada ndị London na ntị ị na-asị Igbo ha na-asụ okwu Korea na-ekwu in na brain programming you are being programmed na bịa bụ come how come ọnọdụ ha dọrọ dị gị ọ gbara gị yarị that is the miracle we are talking about afọ anya brain gị dị be m ti no nwebere ihe ma nọ itonite mara bụ bịa mgbe ị ga-ama na language na ha asụ na ọ bụrụ an easy something bụ mgbe a kpọtara onye Hausa ma onye Yoruba ya bịa ka ọ mụta Igbo ife ebe na-asị mmadụ bịa ebe a bịa were mmiri o isi onye Hausa ngwa sị bịa ebe a bịa were mmiri ọkụ eribe akụ igwe onye ọcha ngwa repeat after me ngwa nna bịa chịrị akwa gị onye ọcha gị sị gị onye ọcha sị na bịa mgbe ya ngwa ihe a bụ gịnị brain programming. Now the idea of na Virgin Maria nkịta the brain programming ife onye dị ọcha bụ onye ọcha gbara agba mana ụmụ nwaanyị na-ebu nnukwu ibu ka o si na-eme agbalata na ịma nkweta na Virgin Maria because of not the fat mana ifere n'ụdị nke anyị na-afụ n'akwụkwọ onye dị slim otu ahụ ịghọta na-ekwu chịkọrọ aka ọnụ bụ ọkụ n'isi abịa ikwetego na nne Jesu ọ programming even Jizọs a na-agwa gị na ife onye gbara nnukwu agba gba ịma ebe na mmadụ gbara dị mkpa nwa afọ bịa bụ ibu bụrụ onye ọcha si n'eluigwe na-agbalata ụna ga-ekweta na Jizọs ya brain programming wetara mgbịrịgba ka nke ọrụ ndị anyị mgbịrịgba echemere ya mgbịrịgba ka ama ma brain ndị anyị ga na-emepe mkponyere ha mgbịrịgba ụmụnne m ihe a brain programming ka mama a ga-akpọlite brain unu anyị chọrọ iji mgbịrịgba yonite your common sense. Why must you be programmed? Why can't you program them? Why can't you program Oyibo? Why must Oyibo program us with Islam and Christianity? Why must we be programmed to be a believer? Now, the idea of this Jesus Christ of a thing is that if they did not do it by today, we will have it. My question then, why do you come and kidnap our forefather for 400 years? People that did nothing to you. People that never offend you. People who've been at the same wagoners, and when they were kidnapped, they didn't kidnap any person. They kidnapped everybody youth. Why do you people did this to us? Redefine alone. Is it not time that we African children should ask European why? I'm not going to free. Yes, if you have enough, how it is going supporter. Do you get me? How it is going supporter? What's the beginning? Only me. You are now a sinner. Only was a plan of saying, I'm enjoy. Can dream? Meanwhile, enjoy not only that, only will enjoy Potowa. Meanwhile, enjoy Potowa. And somebody got up in the Eben in here, and up in Nagi, Israel, if in Eben Jesus. Programming. Nagi we made DNA test or Barayaki didn't. But again, Jesus sent the same DNA test. And when Israel again with the same DNA. But because your brain has been programmed to reason from, and we are here to unprogram you. Disconnect that programming so that your brain can start working. Now, how we deal with Jesus? Jesus has simply means to Jesus, we have forgiven them all their atrocity and now tag ourselves evil. Tell me one thing today, our ancestors may be hojo. Many were faji well. Good move here. You can come to your forefather from your own lineage. Many were papa get jewelry. Many were abrogate. Many man could to Jebeni papa. Those year in here, what polyology. It then every month or every 6 months. Nima Poconata Magana, why you need papa go kicking? Do very flower, what polyology, Tori Apunia. Kedi hojo na gimeg. No many hojo papa go watch down and obi. Not only nampaging whatever obio, mpaging whatever run obi, master, motaging yaga and obi. Yagging one more obi, kedi hojo come here. What do you want him to do for you? Kedi ficho come here. Now, how many of us nampaging and obi? How many of us can you know my and obi? I'm gonna go down and go get that. I had a banana buy no. Because of poverty. Hardship. Iran, India embassy.